Ọhaneze Ndi Igbo abịakwanụ m ọzọ asị m ebe onye nọ naanị unu m nọ adịlụ nwoke m nọ adịlụ nwaanyị m nọ ụbọchị nkịta ata asị m egbe belu ugobelu biko na nwere this popular comedian na-afọ ebe afịa bụ Ojeji Yoka shout wee mali ya o nwere ohe ọ si ka ọ adreesị kene ka o tinye ọnụ na ya regarding ihe ndị Igbo anyị na-eme especially ndị Igbo anyị ihe akwụkwọ ha na-aga agwa Evangelist Ebuka Obi ọ sị na n'ihe anụnwa na-eme na ọ bụrụ na ndị mmadụ amara eziokwu na ine na vidiyo niile Evangelist Ebuka Obi na ine ama na ọ bụghị arrange o wee sịkwa na ndị be anyị kwụsị ha na-eme always trying to pull somebody down. Ịma na ọ bụghị fault ha maka the spirit of antichrist bido na-emove like this. You will not even know no na-emove because the problem of people bụ ị na-asị na ha na-eche na ha ma na ha ka ekwensu ya mara ihe mana ekwensu a graduate to go to the level of ọpụta omegi ka asị na ịma ihe ị na-eme mana ịmaghị ihe ị na-eme. That's the way ekwensu graduate golo onwe ya tubana most people anaghị ama nke a ịpụta ido na-eme ihe na-eme whereas na ịmaghị ihe ị na-eme. So nwanne nwoke asị n'ọnụ kata na story maka Evangelist Ebuka Obi n'ụkata ya bụ story wee karịa o wee sị n'ihe adịkwara n'ụka bụ eji elu afọ n'anya ọ sị na wepụta time wee negide video na nechara he was convinced na Evangelist Ebuka Obi bụ genuine na ndị mmadụ sagodo akụkọ ha na-akọ n'akụkụ n'inye ikpe dị elu bụ Chukwu nna nọ n'eluigwe ka ndị be ya conclude zina maka na onye menye kwugiri ha onye n'okọrọ nwanne onye n'ụkọ before my name okwu circulate ma mmasị nke a na-aya biko asị m ebe onye na-enweta video akabarụ share ya subscribe na channel anyị ibu notification na ya isolukwa na-enweta notification mgbe ọbụla post video ọfụ na-ele video na anyị na-anachi atazụ ndị online dibia nọ na ndị eze nwaanyị ndị online na ma ndị fada ma ndị pastor ife na-agba prophet Ebuka Obi mgba unu agbazina ya mgbana nwere ife nwoke a mee unu wadebe na ya mgbana nwere ife o mee unu eweta my time yesterday because anu kadigo m apụta ụfọdụ na-asị na Ebuka Obi bụ alenji na Ebuka Obi bụ magic ọ na-eme no acting ka fa na-eme all those things guys acting ị ga-ama agwa no acting mbe ya. I just bring out my time yesterday night that watch all his programs watch shafancha niile guy unu achọzina downfall mmadụ ibe unu if unu na-achọkịta na abụ mee this one ka ọ daa ife unu akpụ ya bụ if unu na-achọ bụ downfall ya but it will never happen. This man had go gifted from mgbe ọ nọ n'afọ ka ọ gifted wee pụta n'ụwa so you can never stop him. Una from money na na agbu ya ma ndị mmadụ ma sometimes unu mmadụ bada doro otu aba na Ebuka Obi onye magic na ọ na-eme nke na-eme nke mba nwanne magic ị ga-ama this one bụ oge ya bụ ife alapụ this one ka ọ nwara unu mmiri tụgbolu unu iko mekwu na lift prophet Ebuka Obi onye abụ onye Chukwu tee mmanụ bụ ife a unu esosinyala like that ka ife o mee unu ọkwa ọ nọrọ onwe onye ọbụla na-akpọkọsị ya ọ ya mụ ka ebe ife efo onye ọbụla nwa akara aka n'ụwa efo ihe afụ na onye nwe so many enemies onye ọbụla nwere talent and gifted na o nwere ife ọ ya abụ n'ụwa ifu na onye nwe so many enemies ndị a na-achọ ka jazi kafa dụrụ ọnya back mana chi ọgwụ ife onye ọbụla Chineke dị nọ ife aka ọ ya abụ mmadụ enwere ike ifichi ya nwa mbi nọ n'ụwa enwere ike ifichi ya isi na onye agha abụzi ife ọ ga-abụ n'ụwa ifo so rapụ this man ka ọ nwara mmiri tụgboro unu iko epụta nke a sị Ebuka Obi ya nọkwara ọnwụ ya na this thing na ministry ya kwuo okwu mmadụ eburu ya n'isi ka ife ị na-achọ success nwanne gị nwoke biko so onye Igbo ka ọ bụ onye Imo steeti ka Ebuka Obi bụ ị na-achọ success ya ka ị na-achọ ka ị esi wee tie dia down ka ọ daa because one thing you have to know is that ndị mmadụ na-alike ebe melakụ na-eme people na-alike ebe melakụ na-eme ebe ife ọma na-eme ịghọtara na so ọ bụ na some of your members lose na fara abịazi your church a man and your member with problem that's why you judge na nke Ebuka Obi because onye ọbụla na-achebe problem as in ebe success na-eme ife ọma na-eme miracle na-eme a na-afịa n'anya so many people na-esi all the way from obodo tere aka so many people na-esi from obodo oyibo onwere na ndị mmadụ na-ada esi abịa na nke Ebuka Obi mmadụ one fada ma ndị fada na-ewusi before ma all those pastors ewusi before mmadụ one ka anyị sigo obodo oyibo achọta like that na Nigeria. Ebuka Obi is gifted guy. Make una leave this one, make this one less for una. Only if him for me unu.
ennego m those things ife niile this man na-ekwu bụ eziokwu. After all, ask na sometimes ọ na-ekwu okwu dị ụrụ anị na ụmụaka ekwesịrị ịnọ ọ na-ekwu ụdị okwu a nwanne onye ọbụla nwere light ikwu okwu ọbụla sọrọ ya. Onye a dị gifted, onye a da hide anything. Onye ọ na-hide anything bụ onye na-abụrụ prophet. Because man, this man ọ da hide anything. Ife ọbụla pụtara ọnụ ka ọ na-ekwu showing that na onye amụma ka ọ bụ. Ịghọta. Ọ bụla olu ebe ahụ ekwu na ala nwaanyị ma ọ na-ekpudo nwaanyị onye ọbụla emechisi ọnụ. No, you have to call it out. Onye ọbụla ama ife nwatakịrị amụta amazi ife bụ wela di. Ịghọtago na all those things nna afọ online ọpụta ọsị onye a ka gị na ya si edine. No, ọ kwụsịrị ka ọ na-achịfa nye nwa ma o ji wee bụrụ onye ahụ so nwere ka o si wee gbasa ya. Ọ bụrụ ọgwụ apụtazie eburu ya n'isi ị na-achọ aga n'iru ya ka ị na-achọ ọdịdị ya gụọ na-ebu ya n'isi so ị nọkọta eju onwe ya ahụ jụ ka efe mee na ịdịrọ ka this young man na-ememera kwa ka efe mee na ịdịrọ ka ya onye amụma ka ịgba onwe ya onye amụma na-ebu onye amụ ibe ya agha ịgba onwe ya onye omenala na-ebu nwanne ya agha na-ebu your brother agha o nwere ka ọ dị na listen na me, it's not nice. Ka anyị rapụ this man ka ọ nwara unu mmiri tọgboro unu iko. Ebuka Obi is a real prophet ka ọ bụ. Ebuka Obi is a real prophet. All the gifted from his mother's womb. Ịghọtago na so otu go ọbụla unu fight is in ya. Onye ete mmanụ eteghị ya mmanụ. Ịghọta ete anya ọyọ ka anọ onye ịghọtago na. So lapụ na those things unu na-follow this man ka unu wee rụọ anya back. It's not nice. Onye udu ọzọ nwanne gị back ga na-enye ya nri. Ọkwa ọ bịakwute ya eche ofu story ka ọrịa. Or share blame, which is very, very bad. No, drama. Because Kaifun on wine and Kaima be especially I want be you. Kaifun wine and you watch out, you what I go now. Come on, the better one year awful. You want to help you, so aviation. Oh, go behind you, Kutafia. No, fake, no man can't look away, sing cat. What can we like you before when I saw earlier? Social media is a free place to post anything you like. I mark you like a block because I can't do if no block here. Ịghọtago na so ka anyị rapụrụ nwanne ya onye a bụ nwanne anyị m Prophet Ebuka Obi onwe ife mfu bụ fake this man na-eme because onwe ndị na-emebisi afịa so many places which is very, very bad. All time ya ka ọ bụ rapụrụ ya all the gifted unu ebezila ebere ka ọ kwụsị kata maka ọ na-aga n'ilu at least onwegoro ka o si wee mebụrụ ya win award na the whole world. Anyị are proud of him because onye Igbo ka ọ bụ. Because ka ifo no wine anya ka I be especially for wine anya ka rapụ all those things anyị na-eme by Attire our brothers done and sisters done. Ọ bụrụ nwanne na-emezi of me na-ebi ya because of na ndị mmadụ na-ejuzi na nke na ọ dịkọrọ cloud onye ọbụla. This man is a really as in ọ bụ a really prophet ko. So ka rapụ all those things anyị na-eme. I love you all. Enjoy your day because ụmụnne m share this video. ụmụnne m na ụmụ na mejikwa m n'aka na unu enenecha anya vidiyo na unu like ile unu nene ka m sikwa wee kwuo mgbe gara aga si unu biko na ihe nenene ya na-eshi ya ka nwanne ya nwoke nyafụkwana ihe nenene onye nenekwa anya na-agbakwa notification ka o sola anyị na-enweta notification mgbe ọbụla ajikwa nwee post vidiyo ọfụ ikabara na-eshi ya vidiyo ya ka onye ọzọ sorokwa gị n'afọ ihe na-afụ na chanel anyị maka na eju na asị na ili ọma ka o ji aga n'ogwu anyị nwa wepụtago ebe sị na anyị na-eji eziokwu wee na-achị ndị Igbo anyị. Despite the fact that we are all learning, I need to know. Your opinion matters. Listen, ingekwa gente mweke onwe monti. I need to agotakwano onwai. Maki imani head na power of the mic. Ona abigo microphone anono. Naboku ya na adapota. Fodoge mada ada oku. Manala kansi ku yambu. Eteloba, etelose. Igbo niile bofu. Ekenecha m onye ọbụla unu na-eche drop comment unu na na-eji ya amụtakwana maka na ofu onye anaghị esili ọra nne ngwanụ na ekene m unu ka ọ dịnụ mgbe ọzọ.